Maggi o. Ma. Bịa. Ai ma na white. Aso bi gị ga-adị otu eziokwu eluigwe na-arị m. N'oge. N'oge na-adịda ahụ mmadụ na-akpọrọ m ọkụ n'ebe ha ka bụ ihe. N'ọdụ. Ihe anyị ga-eji ime ugbu a bụ ihe a oge baptism. Asọ onye ọbụla Kraịst kwuru na a ga-amụ ya na mmiri, a ga-eji mmiri Chukwu sachapụ ya nje ekele ụwa. Ihe ọbụla ọsọ bụ kpee Kraịst enweghị ike ịtọpụrụ gị ọnụ. Gị yọọ ya nta yọọ igbo. The Latin o nwere ike imewe ilega anya onto face. So therefore, ihe a ga-eme mgbe a na-eme gị baptism. Emechaa gị baptism, gị sachapụ gị nje. Ụka onye. Ụkọchukwu gaji ime anyị mmiri Chukwu. Ọba ahụ ma ahụ dị ụkọchukwu ada eme baptism. Sister Rebecca gwara m sị ihe nọ na baptism wee inu mmiri. Inu mmiri ọ gwụla, nwere ihe ọzọ tụkwasịrị ya. O nwere otu ụkọchukwu ọhụrụ bịara mgbe ahụ, ọ bụ onye ejiagụ. Ya sị, onye ọ dọrọ baptizim bụ ụkọchukwu, mana onye ọbụla gaa baptizim ọ dị na mkpa bụ ụkọchukwu anọghị nso. Ọ bụ ụtọ ịhụnanya ihe ụka ejila aka ekwu onwe ya. Ụkọchukwu anọdụ nso ihe mụ da awụ. Ewe onye eze agụkwure mụ awụọla ụkọchukwu. Ama ụkọ. Gụ na nwa bụ ụkọ res, mụ akwa na ụkọ isi. Onye nwe mmiri, ọrụ Chineke kere mmiri. Chineke nwere mmiri ọdọ kere na ụdị ya. Mmiri niile nọ n'ụwa na Chineke kere ihe a mmiri Chukwu. Mmiri ya ka achala odo odo. Ọ bụ ụtọ ọgwụ. Ọ ya nwere m gozie mmiri n'ụba. Oh! Ịma asị mgbe e mere John the Baptist baptizim nke ya. Emere na ome ndụ chi n'eluigwe ote. John the Baptist gaga, but John the Baptist mere Jesus nke. Amadị m onye mmiri bịa mana mma na e nwere John nwee baptizim nwekwe na ndụrụ chi n'eluigwe dawa. Anyị mere n'ụgbọ ame lekwe ndụrụ ka anyị. Anyị jiri aka anyị gbalị gị ọkụ agịda eche mgbe o si n'eluigwe fetuo echebe ọgụda awa ọkụ ndụrụ nọ nga ụda anyị mewe n'ome anyị welie ya elu ọ bụ otu ihe so helalụ helalụ ihe ọbụla gị mee n'isi ike ụmụazị ibe gị emerela ha baptizim gị bụrụ nje ekele ụwa aga hụ gị nwunye m gbagite ka arịa ele ka ịdagaga m n'ahụ sekretarịa gị na-abịa towards me nwere ka anyị chifu okwu gote so gị ghebere ha ọchị oghe na m chọrọ iwepụgo nje ekele ụwa njọ na-atagbu ka mmesi asị nwedị njọ n'ime ndụ gị banyị nwunye m hụlala biko na ọgụ ote agbanwee m gị n'aha nna na nwa na mmụọ nsọ ee amụwa owo gị ọzọ njọ gị niile asachachalekwa oke mmiri agbarọla ya nwoke njọ nwa bịa mee nke m ndụrụ ekwedị ekiri na akịgụ dịka njọ ga-agbapụta ma ọ pụchakwara ọfụma ngwa bịa mee m leta m gaa ndị ugwu na-eji a na-ekpe ekpere ye nna m ikwe nwayọ na njọ mgbe ya hụrụ o nwere ike ọgụda apụli otu mgbe ị ga-eme ya wụdị baptizim mere ego Chineke akpọla gị ọkụ ya wụdị ke mere ego maka egbe onye nkịta ya wụdị ke mere ego mmego na baptizim maka ere ebe na ọkụ bụ ọgụ ego Chineke akpọla gị ọkụ ikwu ụka abịa ga Chineke ego ị ga-anwụta maka Chineke aṅụọla mmiri si aṅụọla maka gị ga-ele ọkụkọ wa ndụrụ nụ ga-ebe gị n'isi Maggi Chineke akpọla gị ọkụ maka Chukwu ịnwụọla taa nweta ga-enweta apịrị ele nke ka aka m